na Igbo anyị abịa. Igbo anyị abịa. Sị na ekene m unu. Ekene m unu. Taa anyị ga-agụ ihe dị iche iche eji eme njem. N'enyi ya. Chelu ka m gosi ndị be anyị. N'enyi ihe eji eme njem. Unu fụrụ ya ihe dị iche iche eji eme njem. Ịchọọ ime njem ka ihe mbụ ị ga-eme. Igote akpati, kwuo akpati. Igote akpati. Itinye gịnị? Akwa. Kwuo akwa. Akwa. Itinye ihe eji ata atụ. Kwuo na ihe eji ata atụ. Ihe eji ata atụ. Ịkwado igodo gị. Nya ki igodo. Papa wụfu aka. Si igodo. Ịchọọ anya ọfụma dekwa enye. Kwuo na igodo. Kwuo na igodo. Ịchọọ ekwentị gị debe ọfụma. Ịchọkwa akpa gị obere akpa iji gaa ụlọ. Mma ihe eji mma jee njem. Mba anaghị ejikebe mma eje njem. Agịdịgba nwa kedu afa ihe a na Igbo? Ihe a. Ihe a. Kwuo mbọ. Kwuo mbọ. Oke nwa kedu afọ ire n'Igbo? Papa nnukwu wofu aka. Kwuo na akpụkpọ ụkwụ. Kwuo na aka, kwuo na aka. Kwuo na aka. Papa nnukwu kedu? Papa nnukwu ke ihe bụ ihe? Ke ya bịa? Sword. Ngwa kedu afọ ya n'Igbo? Kwuo mma. Kwuo mma. Kedu afọ ya n'Igbo? Flower. Kedu afọ ya n'Igbo? Kwuo okooko. Papa. Ne nke ị ga-alaiki ebe. Papa, ị laikiri? Oke nwa kedu afa foonu n'Igbo? Ekwentị. Kwuo n'aka. Ọ si ekwentị. Oke nwa na-amakwa ihe rinne. Ngwa kedu afọ ihe a papa? Obinna o si gị agwazina ya ka o kwuo. Rafia ka o kwuo. Papa kedu afọ ihe a n'Igbo? Kwuo mma. Kwuo mma. Kwuo n'aka. Kwuo n'aka. O kwutelie, o si mma. Cheli cheli. Kezi. Ngwa Ebubechukwu kedu afọ ihe a n'Igbo? Oke nwa ị ga-ege na Ebube ntị na ọ na-ekwu nke. Egechego gị ntị. Isi ọzọ ige mmadụ. Kedu afọ ihe a n'Igbo? Ebubechukwu tie nye mkpu. Ọ si akpati. Kwuo n'aka, kwuo nri aka. Ma ọ bụ ikpe onye igbe. Kwuo igbe. Kwuo igbe. Ehe, oke nwa kedu afa nka? Nke a nụnwa miro. Miro kedu afọ ya n'Igbo? Ị mara? Bịa Ebube ịmaala. Ngwa kwuo onye. Kwuo enyo. Enyo. Kwuo na enyo. Kwuo n'aka. Nene klọkụ ebe a. Kedu ihe a na-akpọ klọkụ n'Igbo? Kwuo na elekere. Kwuo na elekere. Kwuo na elekere. Papa nnekwu mma ba atagbulu ntị papa. Papa mma atagbukwe gị ntị. Papa weta ntị gị ka m tagbu. Weta ntị gị ozugbo. Mama mama mama. Mama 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 mama. Ngwa ngwa ngwa. Ehe, papa ị ga-alaikwa nke n'elu. Kedu afọ ihe o dog? Obinna rafugodi. Ngwa. Ọ si na ọnya ga-ekwu. Papa nnekwu si na ọnya ga-ekwu. Kedu afa dog n'Igbo? Papa nnekwu tie nye mkpu. Kụọ n'aka. Ebubechukwu. Ebubechukwu kedu ọzọ ịchọ ikwu? Cheli cheli ka m gosi gị Ebubechukwu. Ehe, ne nke ịmaala ya. Ọrụ star star. Kedu afa star? Kedu afa star n'Igbo? Tinye nye mkpu papa. Ọkwa ọ na-asị gị tie mkpu ikwere eti o tiwere nne gị. Ngwa agịrịgba nwa bịa nso tie nye mkpu. Kpakpando. Kụọ n'aka, kụọ n'aka, kụọnụ n'aka, kụọ n'aka, kụọnụ na agịrịgba nwa aka. Agịrịgba ikwutere na kpakpando. Ngwa kụọrọ onwe gị aka, kụọrọ onwe gị aka. Afụ ya ka o kwuo, kụọrọ onwe gị aka na ikwutere gị. Ndewo, sinụ ka emesịa. Ka emesịa. Weelụnụ ndị Igbo aka, weelụnụ aka. Ka emesịa, ka ọ dị na mgbe ọzọ.